N'obodo a na-akpọ ala Igbo, o nwere otu nwoke aha ya bụ Ọmalinze. Ọ bụ otu nwa nne na nna ya mụrụ, mana ọ naghị erubele onye ọbụla isi. Ife ọbụla a gwara ya mee bụ ife ọ naghị eme. Nke a wee bụrụ ife nnukwu mwute dị ebe nne na nna ya nọ. N'oge afọ, o nwere otu onye dibịa a na-akpọ Ajọ Obi. Ọ bụ ajọ mmadụ nke ukwuu. Ụmụaka, unu ga-afụ na enesia mmadụ anya wee baa ya ajọ obi. Ịfụ na onye ahụ bụ ajọ mmadụ nke ukwuu, obodo niile ji wee na-atụ ya ụjọ. Ajọ Obi na-akpakwa agwa ọjọọ dị iche iche nke eji wee gụọ ya afọ ahụ. Ndị ala Igbo niile na-atụ ya ụjọ n'ihi na ọ na-eri anụ ngwere, na-akpa agwa ọjọọ dị iche iche. O ruru otu ụbọchị, nne na nna Ọmalinze kwadoro ịga ọrụ. Fa wee dọọ Ọmalinze aka na ntị ka ọ ghara ịpụ n'ogige ụlọ fa, ka ndị ajọ mmadụ ghara ịfụ ya. Ka fa pụrụ, Ọmalinze kwadoro si n'ụlọ pụọ, wee chefuo okwu nne na nna ya gwara ya, maka na ọnwụ na-egbu nwa nkịta anaghị ekwe ya nụ isi nsị. Ka ọ kachiri ntị pụọ, o wee pụọ n'ụzọ wee zute Ajọ Obi.